gị nwa bụ nwaanyị be anyị ịnọ na be nne na nna gị nwoke be anyị si obodo a wee gbalata si na ọma dais na ọ like gị wee nụba gị kpọrọ gị gbagote obodo a gị na ya na-abụ bili ekwa gị na ya na-abụ bizie elu ifiluo na ụmụ ike n'aka adịchala ya ịpụtazi ha street wee fụ ụmụ anụmanụ nọ na street uche yi bụrụ na ha na-emezi ihelo na-asị hei nwoke be anyị afụkwara ụzọ nwa nke ịmọgbuo onwe gị nwoke be anyị afụkwara ụzọ a na-emezi ihelo na-asị nne ka ekwanụ ha na-abatazi ya ime for your mind ifiluo na dice filuo na ịhapụ di gị anụ apụa pụzia na onye a nwere ike ịnụ ekwa pụgodo apụ first ịlapụ di gị akpọgote gị obodo a bịa fụ gị n'anya si na ya chọrọ ịnụ ikpogote ya obodo a ịpụtazịa mebi na ịpụta na siti mebi ị na-eje na shọpụ gị o ị na-eje emesi one thing or the other ịghọta ka ị na-emekwa visiting either na ị na-alụ ọrụ ị nọ na oti na salon ọ na o mepere shop ị na-apụzi outside ịfụzie ụmụ okoko ụmụ anụmanụ nọ na street ifiluo mebi hei na onye nke anụ adịkwa ka ya ka di m nọrọ ọfụma ha na-asị hello iche na falike gị ịpụ ebe a dat gị na-efiz ka ị napụzie di gị wee jekwubezie na faya anụkwana hey napụ this guy na-apụ outside kịta na okeke afọ anụnwa na-akwụsị m na-edistọbụba ma na-eje ebe m na-ele afịa na-edistọbụba ma na-eje ebe m na-alụ ọrụ na ọ dịkwa ka ọ ya anụba m adị na onye adịkwa ka ọ n'ọfụma na mfugodu ka o si wee dresie old papa yongino gbasagin dice na mana ọmụ wee na ka o ji ya deceive o wee dress like this maybe o nwere moto o ji atụke moto o ji ele atụke ifilu hei na di ya kpọkọta m ebe enwekwa moto hei na mpụọ kịta na nke anụnwa na ebe a nwere ike ịnụchara m desanụ na atris na ndị be ya asị na ndị clever na m batara obodo a wee bụ na nwoke bịa nụta m n'aka adịrị ya m wee megharịa wee chọọ onye aka dị ekwa ịpụ ebe a gụọ isensus ịpụ ebe a gụọ sensus ka a ya agụghị onye lata ibi ya lalụ ifefa ya agụghị bụ sensus onwere ofu n'imefa nwee ike ịnwa anwa desai n'ụlọ neva onye ahụ bịakwute gị bịa n'ụbanyị na be nne na nna gị nwoke fụ gị n'anya bata n'ụlọ bụ unu bịa n'ụbanyị onwere ka ihe esi wee fụsịa ka ị dị o nwere ike ọ bụrụ na shepu gị adịsọ ka o si wee chọkwa ọ bụrụ na mana stil ọ fụghị n'anya wee nụba gị beti gị nwa ihe onye a bụ ihe fụ gị n'anya gị nwa filuzie na ndị a na-enye gị ọnụ n'ilo fụkwa gị n'anya even fụị karịa di gị onwero ife that's fụị karịa di nke nụta ya nụta na ịpụọ na faya anọghị that's fa onwe ike ịchọrọ ile maka na ịpụọ fago isensus fagosia isensus fa lapụ gị yes onwere nwoke nọ n'ilo like gị karịa nwoke a bịa na be nne na nna gị kwụọ ụgwọ isi gị onwere nwoke ya love ya again karịa nwoke ahụ fụrụ ka isi wee dị n'oge like that nwoke fụ na imi ya adịrị oke nwoke fụ na aka ịdị like this ọ na ụkwụ gị adịcha na ụkwụ gị akwụrụ ọtọ still ọnụba onwere nwoke nwere ike ịfụ n'anya karịa nwoke adịsa gị n'ụlọ si gị na ị dị ya mma na ife gị masịrị ya na otu isi eme dị ya mma na otu ọbụla ị dị na ọ dị ya mma onwere nwoke ọzọ nwere ike ịfụ gị n'anya karịa onye a n'obodo a never so ị na-emezi n'ụdị na ha na-asị hei na nwoke be anyị afụkwara ụzọ ha na-eto gị n'iro na-eprezi gị ọ kafa wee nwee ike wee lapụta gị and onwere nwoke isi zuru oke dị responsible nwere ike ịfụ nwaanyị nọ na be die na-akwụsị ya ịbụrụ nwaanyị maara ife ifu nwoke nọ na be die ifu nwoke ịnọ na be nwoke ọ na-akwụsị gị ọ still mara na ị bụ nwunye mmadụ ọ na-akwụsị gị hey mara amarụ na onye ọ bụ na ị maara ife ịbụ nwaanyị maara ife ma na nwoke a abụrụ ezigbo mmadụ na nwoke a abụrụ a responsible man maka na ọ lapụtaghị ọkwụba gị ọ lapụtaghị niile otu akwụba gị that's otu foyi n'anya mana ị na-aga n'ụzọ ha ekwunyelu gị nwere ekwunyelu gị for where nwoke ọbụla si na ọ fụ gị n'anya ebe ị nọ na be di gị nwoke ọbụla si na ọ fụ gị n'anya ebe ị nọ n'ime ụlọ di gị di dụrụ gị anụ ịgbalụlị ngị bete onye a dị awe na ị nọ na be di nwoke asị gị na ọ fụ gị n'anya asị ka ọ bụ onye akpọ gị asị onye akpọ gị ezigbote asị so ọ bụrụ na nwoke kpọta ya obodo a iwe n'anya iwe bụ na ibu ewu na isi gị dị oye na isi gị dị empty ịpụ outside ụmụ anụmanụ
ike gwugoro n'obodo a na-achọ ka ha ya esi wee ka ha ya esi wee mebie mebie ife ọma onye ndị ibie na-eme mebie ọ ma na ọ nago n'iyi ute anụmanụ nwaanyị obodo na nwoke jee dute nwaanyị be anyị anaferugo ọchọ ka obiape ajọ obi ofu na obi na jelosi achụ egbubie ka ọ bịasịa mebie ezinụlọ a ọ bịa na-agbado isi hei nne na hei na ịmagbuo onwe iche na ọfụ gị n'anya ọfụrụ n'anya ọkpọ gị asị so ife onye dị otu a ịgbọba ka ọ kpaịla maka gịnị maka ngaramara bikos ha lapụta anyị n'ezi sechaa gị ịbọn gị onye ase ibiese mgbe aka igbu eji wee chọpụta ọ dịgo too late di ya ejeje n'ụwa anyị ọzọ ofu oyi n'anya